n'anya kita anụwa ife na-eme na nke wọmmanụ nke na-eme na nke wọmmanụ kita anụwa Fabio Oshi na be wọmmanụ Fabio Oshi na be wọmmanụ kita anụwa na ya mana wọmmanụ ejego jebutesịa ife niile anụwa wọmmanụ ebutego ife niile anụwa nọ na the worst part bụ Fabula agbazi mbọ otie n'ife na wọmmanụ aba na ya okwukwa na mba anụwa na nsogbu ụdị na onye nwụrụkwa mba anụwa okpobe ezinụlọ fa ifugi ya fa chekwa mara na nwoke akwadosighị ọfụma mgbe ọbụla oge ọbụla oge ọbụla na ya na ebe mbe nwụrụ mbe nke a gbasaziri fa ife afọ ya gabazia na ebe m na-akọwa bụ nwoke ọ bụ nwaanyị ọ bụ ikwu ọ bụ ibe ọ bụ mgbe ọ bụ mgbe oyi ọ bụ nwanne ọ bụ nwanne bịa na shọpụ mụwa bụ Ndubuisi Okolo one man show wee bukọrọ jeneretọ m bukọrọ ngwongwo ndị mmadụ mana be abụchataghị ibe ebulu na m ebulu gị ọ bụrụ na be abụchata na mmụọ simụdị ebe ọ dọba ndekwa wee butie mana ndị a bụ ndị ga-ego fa na-atụ une na-eme une si m na ya amaghịli na ba amakwa ilu na mana enwudeba nzibe oke ka bi m mgbogbo ka m bunata mana ba nwunye gwa m mbe nọọ mbe ka m na-ekwu ka e wee si egbu ezinụlọ dị iche iche maka na nne na-ejebe ajọ ọmalibe nwa ya na-alụ ọ bụ na onye nwa ya na-ezu ori ya jụọ nwa ya ese onye nwa ya na-enwere ibe na ya jụọ ya ese na ọ bụ na mba anyị lalụ na mbala fochi tata fọpụta tata pụta echi o bidogo ọrụ mba agbakwa onye anasmenti emenu ya n'obosi a ọ bụ na mba a lalụ n'ilo wee fọpụta echi o bidogokwa ọrụ amagwa m ka esi emelu ya onye tụ dị mmụọ anwụrụgo onye bute dị alụsị anwụrụgo amagwa m otu esi melu ya mana ọ batara m mbe m ndị mmụọ nwe atụba alụ manụ ka esi ọ dị mma mana aka chie ntị ụgbara ogbego gburu m ntichi ihe arụ isi gawa onye ọbụla ọdị ndị na-ene na fụ ya na-eke obosi ka ọ na-eme o jego mmụọ gwara wee jebukọta ife nna ka o jebukọta ebi na shọpụ ya